Ndị nwe m, ekenekwa m unu. Ndị Igbo nke m, ekene ọmanụ. Asị m ya gazikwala anyị niile o. Mma mma na ebe anyị anọ na afa m bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ka anyị gaba n'iru n'ozi nji maka ya bịa tata. N'agbanyerọ dịka unu si fụ na ọkpọ okwu m bụ ili, ọ ili ka anyị nọ maka iji na-akọwa na ọbụnadị ọgụ ọnụ ka ndị Igbo ji akọwa okike ụwa nke fa, na ndị ọbụla bụ ndị nọ n'ụwa, ndị ọbụla nọ n'ụwa, ọra ndị ọbụla nọ n'ụwa nwere nkọwa na nghọta nke fa etu ụwa si malite. Ya na mbido ụwa abụrọ sọsọ etu esi wee dị ya n'akwụkwọ nwa bekee bute wee bịa bụ etu a ka ụwa si malite. Ndị ụwa dị iche iche, ndị nọ iche iche n'ụwa na ebe dị iche iche n'ụwa, ndị ọbụla nwere nkọwa nke fa etu ụwa si bido, etu ụwa nke fa si bido. Ya nọ n'ime nkọwa a, na-ewekwana iwe na m na-eweda chọọ iwebata the mic ka ọ bịakwa closer. Ya nọ n'ime nkọwa a, ọ n'ime nkọwa a ka n'ozi ma ka anyị nọ wee na-akọwa ka ụwa nke ndị Igbo si malite. Igbo nwere nkọwa ka ụwa nke fa si malite. Ya na ife ọbụla Igbo na-asụ n'asụsụ, Igbo na-ekwu n'okwu, Igbo na-eme n'omume, Igbo na-akpa n'agwa, malite na nghọta etu fa na okike si wee nwee wee malite, etu fa na okike si wee malite. Maka na n'ime anyị bụ ndị nọ n'oge a, ọtụtụ ife anyị ma gbasara ụwa ndị Igbo bụ ife ọbịala abịa kụziri anyị, ife ndị bịara abịa kụziri anyị. Nwekwanụ ndidi ka m bịa kene. Ama nke anyị abịakwu nso obele. That's better. Daalụnụ. Ife ndị bịara abịa kụziri anyị, ife ọbịara abịa kụziri anyị, ọ ife ndị a bụ ife anyị ma gbasara ụwa nke anyị. Ọ ife a bụ ife anyị ma. Ya na anyị kwuo in the beginning, beginning anyị bụ ndị Igbo tata malụ bụ etu o si wee dị na Garden of Eden, etu o si gbasa akụkọ ụwa nke ndị bịara abịa nyere anyị. Mana dịka ụwa ndị ọzọ, anyị bụ ndị Igbo amarọ akụkọ okike ụwa nke anyị, etu ụwa nke anyị si wee malite na nghọta na echiche nke ndị Igbo, nke melụ Igbo ji wee nwee ife fa na-akpọ ụzọ ndụ nke fa, ụzọ ndụ nke ndị Igbo. Ya na Igbo nọ n'ụwa nke fa, ụwa nke anyị ghọta bụ ụwa izu. Ụwa nke ndị Igbo nke anyị ghọta bụ ụwa izu. Ụwa izu nụnwa bụ ebe ife ise dị, ebe iwu ise, ogu ji iwu ise na-achị: ọdịnanị, ntọnanị, nsọ ana, iwu ana na omenanị. Ọ ife ndị a bụ ife ụwa izu ndị Igbo gbadoro ụkwụ na omume na agwa na ndụ gbasalụ ndị Igbo. Ọ ife aka bụ ebe ife niile gbadoro ụkwụ. Ya na ife niile Igbo na-akọwa bụ etu fa bụ ndị Igbo si wee malụ ụwa nke fa si malite. Ya na Igbo kwuo enu, Igbo kwuo anị, Igbo kwuo izu, Igbo kwuo ọnwa, Igbo kwuo arọ, Igbo kwuo nwoke, Igbo kwuo nwaanyị, Igbo kwuo ndụ, Igbo kwuo ọnwụ, ife niile a bụ ife gbasara Igbo site na mmalite okike ụwa nke ndị Igbo. Mana anyị bụ ụmụ fa, anyị bụ ụmụaka ndị kpọrọ ndị mbụ na ndị egede anyị, anyị bụ ụmụ fa aghọtarọ, anyị bụ ụmụ fa amarọ etu ụwa nke anyị si malite, maka na o nwego ndị nyere anyị akụkọ ọzọ kọọla anyị ka ụwa fa si malite. Unu ewekwana iwe, ka anyị bịakwanụ. Ya Eche m ọmụ ka a na-ezi ozi. Aha ya na ndị a, ndị bịara abịa enyego anyị akụkọ nke fa, anyị wee daa ma na nke anyị, maka na afụ ọ bụrụ na nwa afụrọ nne ga-enye ya asụsụ, ọ bụrụ na nwa afụrọ nna ga-enye ya asụsụ, ọ bụrụ na nwa afụrọ ndị be na ndị obodo na ndị ogbe ga-enye ya asụsụ, ọma mma asụsụ nke fa. Ya na nke a na-akọwa na onye na-amarọ nne ya ada eje ezute nne. Ọ onye ọbụla agwala ya bụ nne ka ọ ga-akpọ nne, maka na ọ marọ nne. Ozi m bụ ịkọwa okike ụwa nke ndị Igbo, maka na ekele ọlụ eke. Onwe ndị na-akọwa ife dị iche iche, onwe ndị na-akọwa maka ndụ onye Igbo n'elu ụwa, nwee ndị na-akọwa ife a ga-eme ka ndụ wee dị mfe, wee dịrị onye Igbo mfe n'elu ụwa, dịka ndị dibịa na ndị eze nwanyị dị iche iche na ndị ụkọchukwu dị iche iche, ndị niile na-enye ozi dị iche iche. Nwekwa ndị na-eme ife ịkpali amụ na ife igwuli egwu dị iche iche na-enye obi aṅụrị. Mana ozi mụnwa bụ Ngozi Chukwuka Adaobi jele bụ ime ka anyị bụ ndị Igbo ghọta mbido ụwa nke ndị Igbo, mmalite ụwa nke ndị Igbo. Ọnya ka m ji sị na ọbụnadụ ọgụ ọnụ, ọbụnadụ site n'ọgụ ọnụ ka Igbo ji akọwa okike ụwa nke fa. Ọbụnadụ ọgụ ọnụ ka Igbo ji akọwa okike ụwa nke fa. Nke a na-eme ka anyị ghọta na ife ọbụla bụ Igbo bụ ife eji akọwa okike ụwa nke ndị Igbo. Ịkpọ onye oche, ịkpọ onye ọkụ, ịkpọ onye aja, ịkpọ onye mmiri, ịkpọ onye mmadụ, ịkpọ onye aṅụrị, ịkpọ onye mwute, ịkpọ onye ọfịa, ịkpọ onye nni, ịkpọ onye anụ ọfịa, ịkpọ onye anụ ụlọ, ịkpọ onye efi, ịkpọ onye nkịta, ịkpọ onye oke, ịkpọ onye ọkụkọ, ife niile a, ma ịkpọlie akpụ, ma ịkpọlie ji, ma ịkpọlie ọka, ife ọbụla dị n'asụsụ Igbo bụ ife Igbo ji akọwa okike ụwa nke fa. Mana ụmụ ndị Igbo amarọ amarọ maka ya. Ọnyanwa bụ ife mụnwa bụ Ngozi Chukwuka na-abịa na-akọwa, na-akụzi, dịka m nwere ike wee na-asị ụmụnne m na ụmụnna m, unu bụ ndị Igbo nke m, ndị mfụnanya, ife dị egwu na amamife adị ezu ezu, na ọ dị agwụ agwụ, na ọ dị akwụsị akwụsị. Ya nọ nke m nwee mkpilikpi nke m ghọta, nke akụzilu m ka m na-akọ. Mana a sịkwana maka na ifi na Ngozi Chukwuka kọchaa ya n'ebe a ka ọ bụ maka gịnị? Na Igbo dị omimi. Igbo dị omimi na ofu ndụ ezuro onye Igbo ịghọta Igbo. Ofu ndụ bụ ofu ụwa, ụwa na-abụ na ụwa ịtọ na ụwa ise na ụwa isii. Ya ka Igbo ji nye anyị okpukpu asaa na ozuro ịghọta okike ụwa nke ndị, maka na omika oyi na-egwu onemi. Ya na tata, dịka anyị si malụ kamgbe m na-enye ozi a n'oge kịta, na anyị bido na mbụ wee na-elu, anyị nọ n'ili ili anyị nọ na ya kịta. Nyanwa bụ ebe m ga-agbado ọkpa na nkọwa nke m ga-enye taa. N'ili, dịka anyị si wee ghọta, bụ agụsịa ise anọ, dịka anyị ma nọ na ise anọ ka mmụta na amamife onye Igbo zuru oke. Ebe a ka mmụta niile zuru oke, ebe a ka onye Igbo tozuru etozu wee bụrụ akwa akwụrụ, wee bụrụ mmadụ teghete. Ebe a ka onye Igbo na-akwadokwanụ ụna, maka na o nwee ebe o si bịa. Dịka anyị si ghọta na o nwere ebe o si bịa na amamife zuo oke, onye nwa jele akwụkwọ ọkwa, ọ bụrụ na akwụkwọ o ji ezuo oke, o pass ya out, asị na ọ gụsịana, enene enye akwụkwọ, ọmụta ife niile, asị ya ngwa, ya bulu akpịa na enye ya ọsambodo. Etu a ka ọ dị na nghọta nke ndị Igbo na okike ụwa nke ndị Igbo. Ya na ili bụ agụcha ka anyị gaa na ise anọ, nke bụ iteghete, nke bụ ite naanị, nke bụ ijite naanị, maka na ebe a ka a nọbughachi onye Igbo ka ọ kpaa agwa ka chi, ka Ka ọ kpaa agwa ka mmụọ, dịka nwa ọrụ obi, maka na ọrụ obi bụ mmụọ. Dịka nwa mmụọ ghọtagolo onwe ya, zulu zulu ezu, zulu oke, chapụgolo achapụ, ugo ugo gbuzuelu, ugo gbuzugolu wee chakee. Gịnịzi ga na-eme ya? Na o tozugo ife ọ bịalụ n'ụwa imenụ, ọ matasịghị ya. Ya na ife ọ ga-emezi bụ na ọ ga-enyelụ okike aka, ọ ga-enyezilu chi aka, ọ ga-abụzi osochi eme ochie echichi wee bụrụ ọkala mmadụ, ọkala mmụọ, bụrụ osochi eme, wee kwadobe ụna. Ụna anyị ma nọọ ife akpọli a bụ njem egwurugwu, ije eke egwurugwu. Kedu ebe ọ na-ana? Ebe ọ na-ana bụ ebe o si bịa. Ọ ụna ka anyị na anyị bịa enene tata, ili ili ya na anyị si na ise atọ, anyị si na ise anọ wee na-abata n'ili. N'oge gara aga, n'izu gara aga, akọwara m na ili bụ ụna, na ụna a na-ekwu maka ya bụ njem eke, njem eke egwurugwu, njem eke egwurugwu. Ọ etu Igbo si wee kọwara anyị ya. Mana anyị mana azị kịta na-akpọzi ya ọnwụ, asị na onye nwe anwụana, mana fanwa kpọrọ ya njem eke, njem eke egwurugwu. Njem eke egwurugwu bụ njedebe ọbịbịa, njedebe ọbịbịa ya na ndụ nke a. Ife a anyị na-akpọ ndụ, gị nwa ji nọdụ na-ege, mụ nwa ji nọdụ na-ekwu, anyị ji nọdụ na-afụ ọ na nke tọrọ anyị amụ, anyị achị ọchị, nke fụrụ anyị ofe, anyị ebe akwa, nke metụtara anyị na-arụ, anyị ewe iwe. Anyị ji bụrụ ndị dị ndụ, were anya, were ọkpa na-aga ije, wee nwee anụ arụ ya na ọbịbịa nke a. N'oge nke a, ọbịbịa nke a, njem eke, njedebe ọbịbịa nke a, maka na dịka anyị si ghọta na ọ nwere njedebe. Njedebe a bụkwa gịnị? Mmalite ụna. Njedebe bụkwa mmalite ụna ya, na ebe ọ na-ejedebe ebe ọ na-amalitekwa ụna. Ebe a ka anyị si wee nweta ili, ebe a ka anyị si wee nweta ili, dịka anyị si wee na-akọwa tata na ili na isi buka a na ilie. Ebe a ka anyị ga-ebido wee kọwaba ife a na-ekwu maka ya taa. Ọma ngwụ taa ya na nkọwa m na-abụ nkọwa ka m nwere ike nkwụsị. Izu na-abịa anyị amalitekwa ebe anyị kwụsị, maka na anyị nọ na anyị na nkọwa anyị kịta gbasara ana. Nkọwa anyị kịta gbasara ana. Mgbe anyị ji kwue maka ụna, anyị abaa na ana. Mgbe anyị ji kwue njedebe na mbido na mmalite, anyị abaa na maka ana. Ana ka anyị na-ekwuzi maka ya, ana ka anyị na-ekwuzi maka ya, maka na ọnyanwa bụ ebe ọ nọ malite na ebe a nọ kwụsị ya. Na tata na anyị ga-ekwu maka ana, dịka anyị si malụ na ana bụ ebe ọbịbịa, ebe ọbịbịa, ebe ọbịbịa, ọ bụrụkwa ebe ọnịna. Ana bụ ebe ọbịbịa na ebe ọnịna ya. Na anyị na-ekwu maka ana, ka anyị ghọta na anyị na-ekwu maka ebe ọbịbịa na ebe ọnịna. Ana anyị na-ekwu maka ya, ka anyị ghọta na ọnyanwa bụ isi eze, ọnyanwa bụ eze, eze nwanyị, maka na okenne ka ọ bụ. Okenne bụ eze nọdụ n'ime na ọ bụ eze bụrụ oke nwanyị. Ebe a ka anyị si nweta oke nwanyị, dịka anyị si wee ghọta n'Igbo na ife niile dị bụ ụzọ na-abụ, ụzọ na-abụ ya, na ọbụna dị etu a m nọ kịta na m bụ nwaanyị, mana n'ime m, dịka Igbo si wee mee ka anyị ghọta na oke dịkwa ya. Ọnya kpatara na mgbe anyị bidolu nkọwa ozi anyị a, okike ụwa nke ndị Igbo, ife anyị ji malite ya bụ batrị nwa bekee, batrị nwa bekee, ka anyị ghọta na ife ọbụla anyị na-akpọ ndụ, ọbụnadụ mkpụrụ eji wee wepụta ndụ n'ime ya, bụ oke na nwunye, oke na nwunye, masculine, feminine. Oke na nwunye ya na oke nwanyị bụ ebe a, maka na anyị ma na Igbo meliana bụnado na nwanyị bụ oke bụlụ nwunye, mana nwunye ga-aka ọnyanwa bụ ọzụzụ ka ewepụta nwunye, ka nwunye ka oke, ka oke baa na oke naghachi azụ abịa n'oke. Oke a na-azụ nwa oke na nwa oke na oke a ga-ewelite, a ga-akpanite mmụọ oke ka nwunye naghachi azụ. Ọnya ka Igbo ji agwa anyị na enwelu nwoke nwanyị, nwee nwanyị nwoke. Mana ofeke kịta a na-asụsụ Igbo, ofeke ewelu nghọta na efulefu ndụ efulefu fa nweta n'aka ụwa nwa bekee, ndị butelufa ụwa nke fa, ndị butelufa in the beginning na God created Adam na Eve na Garden of Eden, ndị bute ife alụ dị iche iche, ndị bute ndị na nwoke na nwoke na ndị na nwaanyị na nwaanyị. Ị na-akọwazi ife gbasara Igbo, ọtụtụ ndị ewelu uche alụlụ inyi wee na-abata na ya. Ya na ife Igbo na-akọwa bụ na nwaanyị na-akpa agwa ka nwoke, mana ọ bụrụ na ọ na-akpa agwa na ụdị na ọ bụ nwaanyị dị na-edina nwaanyị dịka nwoke, ma ọ na nwoke na-akpa agwa ka nwaanyị, ọ bụrụ na ife ọ na-akọwa bụ na nwoke bụ nwoke jezie na-edina nwoke ibie dịka nwaanyị. Mba, ife Igbo na-akọwa bụ n'ime nwoke na nwaanyị na ife na-abụ dị ya n'ime, maka na Igbo kwu sị na ife dị nlo dị mma karịa ife siri ike. Ya na oge lue, onwe oge ga-abụ olue, ịfụ na ọ dị mkpa na nwaanyị kpara agwa ka nwoke na nwoke kpara agwa ka nwaanyị, maka na ife ndị a niile bụ ife ụwa ji aga n'iru. Ya na ana anyị na-ekwu bụ nwaanyị bụ nne, ọ bụ eze, maka na eze malitere na mmụọ. Anyị na-akọwa ụwa nke ndị Igbo ka anyị ghọta na ụwa anyị na-akọwa bụ ụwa malitere na mmụọ, ọ bụrụ ife malitere na ndụ. Na nke a bụ ife anyị bido kọwaba oge anyị nọ n'ịnọ na ise, ebe ọ bụ na ebe fa na-apụta olili ga-abụ ebe fa ga-anọzi anọ. Kedu ka a ga-esi nọ ise wee kwue na ise wee gwafa na a ga-eme n'elu ụwa ka esi eme na mmụọ na ana mmụọ? Ya na ebe Igbo si malite agwa ọ na-akpa n'elu ụwa nke a na-afụ tata, na ebe Igbo si wee nweta iwu debelụfa na nsọ fa na iwu fa na-eso na nsọ fa na-edebe na nke fa na-eme eme, bụ na fa na-akọwa na ife ndị a niile bụ ife tọlụ na ana, ife ya na anaghị bịa na-etu a ka o si dị n'ana. Ọ ebe a ka anyị ga-esi wee ghọta na ana anyị na-ekwu maka ya bụ ana bụlụ oke, mana nwaanyị bụlụ eze. Ya na ana anyị na-ekwu maka ya bụ anaghị ana. Ọ nke a bụ afịa kpọmkwem, dịka Igbo na-ekwu maka agwụ, mana agwụ abụrụ agwụ, na afịa kpọmkwem bụ agwụ agwụ. Ana bụlụ anaghị ana, ana bụlụ anaghị ana, anwụ bụlụ anwụ anwụ. Ya na ife ndị a niile bụ ife ife bụ fanwa bụ ife ji okike, okike ji wee bụrụ ife ga-adịgide, okike ga-eji bụrụ ife ga-adịgide. Ya na anaghị ana, dịka Igbo si wee, ebe Igbo gbadoro ụkwụ na-akọwa maka mbido na njedebe, na-ekwu na-akọwa maka mbido na njedebe. Anyị ma na anyị na ụwa ndị Igbo na ife niile malitere na chi ukwu, site na chi ukwu wee na-agbawa, mana ife niile gbawala agbawa gbawapụta na abụọ nwere mbido. Nwee njedebe, dịka anyị si wee were ọgụ ọnụ wee na-akụzie mbulue na ili. Mana ife a na-agwa anyị bụ na anaghị ana bụ mbido, bụrụ njedebe, bụrụkwa mbido ya, na ọda ana ana, ọda agwụ agwụ, ọda ebe ebe, ọda akwụsị akwụsị. Ọ ife a ka Igbo na-eme ka anyị ghọta n'afa ọkpọlịa anaghị ana, ebe o bidolu na ebe o jedebe. Ebe o jedebe bụkwa ebe o bidolu. Ya na ọ na-agwa anyị na ọ na-ekwu maka mmalite na mbido, na ọ na-ekwu maka be Chukwu, dịka anyị si ghọta na nkụzi ndị anyị si n'oge gara aga, na anaghị ana bụ ana malite na be Chukwu. Ọ malitere na ndụ nke a mụ na gị na-afụ n'anya. Ọ ebe a bụ ebe fa si abịa. Ya na okwu na be Chukwu, ịghọta na ife a na-ekwu maka ya bụ ana nke na-adịrọ n'ebe a mụ na gị nọ kịta, nke na-adịrọ n'ofesi nke a mụ na gị nọ kịta, maka na o nwere ebe ofesi mụ na gị si wee gafeta, wee gafeta ebe a. O nwere ufesi mụ na gị na ife niile ị na-afụ anya na ana nke anyị chie n'ọnya ka anyị na-ekwu. O nwere ebe fa si wee gafeta, wee gafeta ebe a, ebe a ife niile si bịa, ebe okike ị na-afụ anya, mụ na gị na-afụ anya, ebe a ife niile a si wee gafeta wee bata na anyị na-afụ anya, na-emetụ aka, na-anụ a n'isi, na-anụ mkpọtụ a, na-ekutie n'ume, na-eli ya naanị, na-ekwu n'okwu. Ebe a fa si bịa bụ ana mmụọ. Ebe a ife ndị a niile si gafeta, ma mụnwa ma ngịnwa, ma oke ma ọchịcha nọ na be na be mụ na gị, na ebe ife ndị a niile si gafeta, ma ezigbo mmadụ ma ajọ mmadụ, ma osisi kwụ n'ọfịa, ma mmili dị n'ụwa, na ebe ife ndị a niile melụ ụwa nke ị na-afụ anya si gafeta bụ n'ebe na ana mmụọ. Ya na ife ọ na-agwa anyị bụ na ana mmụọ bụ ebe esi abịa. Ana mmụọ bụ ebe esi abịa. Ndị Igbo mee ka anyị ghọta na ebe a bụ mmalite fa, ebe a bụ mmalite fa, ebe a bụ mmalite fa. Nke a na-eme ka anyị ghọta na ana anyị na-ekwu maka ya bụ ana anyị na-afụ maka ya bụ ọkala ana, na ọ bụrọ ana niile ka ị ga-afụsị. Ọ nke a ka Igbo ji gwa anyị na ife ndị a niile dị ụzọ abụọ, ụzọ abụọ. Ya na ofu ọkala ka ị na-afụ, na ị da afụ nke ọzọ. Ya na ọ bụrụ nke a dị n'enu ebe a bụ ana ịma anyị na-afụ, na anyị ada afụ nke a. Ya nọ n'ebe a ka nke a si bịa wee bata ebe a, dịka Igbo si wee mee ka anyị ghọta, maka na ife niile anyị na-akọwa bụ ife gbasara Igbo, etu Igbo si wee ghọta ya n'echiche nke fa, nke a na-akụrọ mmiri, n'echiche nke fa, nke onye ọzọ na-akụziri ọlụ fa, n'echiche nke fa, nke ndị ọzọ na-ebubatara ọlụ fa n'ụwa, nọ Igbo ji aka fa wee kọwapụta nke a n'onwe fa. Fa wee kwue si n'oge gara aga, n'oge anyị na-enye nkụzi ndị gara aga, ebe fa si abịa, ya na ana fa na-ekwu maka ya, ụfọdụ anyị na-afụrọ anya, bụ ife fa kpọrọ ijite ọra. Ebe a bụ anwụ na kpakpando. Mana ọ ga-abụ ije ịpụ n'ilo n'abalị, n'ezi n'abalị, ị na-afụ kpakpando. Ịpụ n'ezi, ị na-afụ kpakpando n'abalị. Ịpụtakwa n'ezi n'oge efife, ị na-afụ gịnị? Ị na-afụ anyanwụ. Mana kedụzi ebe anwụ na onwe ya nọ? Kedụzi ebe kpakpando anyị na-afụ? Kedu ebe ọ nọ? Maka na ife ị na-afụ bụ nwa mbekelie. Igbo na-agwa anyị na ebe ife ndị a niile si amachapụta anyị na-afụta ya, dịka etu mụ bụ Adaobi Ijele si pụta, ị na-afụ m dịka etu gị nwa si nọdụ na-afụ gị. Anyị na-enwe mmelikọta, na-enwe njelikọta. Ife anyị na-akpọ ana ụwa nke anyị nọ n'ime ya kịta bụ maka na o nwere ebe anyị si bịa. Ya na anyị bụ projection, anyị bụ kpakpando ị na-afụ wee ebe o si iwe na-afụta ya. Mụ na gị nwere ebe anyị si wee bata na nke a. Ya na ọkala ọkala ana ka anyị na-afụ. Ife niile anyị na-afụ bụ ọkala ana. Fa gwala anyị n'ebe ọzọ fa dịkwanụ fa si abata, fa si bịa bụ ijite otule nke bụ ọnwa. Mana ịpụ a n'ezi, ị ga na-afụ ọnwa. Bekee kwu sị na fa ejego n'ọnwa, na fa na-ada n'ọnwa, na fa na-ada n'ọnwa. Mana ife Igbo na-eme ka anyị ghọta bụ na dịka etu anyị si ekwu na anyị nọ n'ụwa nke kịta, ọ bụ ọkala ọkala ụwa, ọkala ana, ọkala ụwa na ọkala ana. Etu a ka ọ dịkwa na fa gwara na ebe ọzọ fa si abịa bụ be ụtọ, ebe fa na-akpọ ọka. Be ụtọ a bụ ife ndị nwa bekee kpọọ the Milky Ways, which is ndị Igbo, nwa bekee kpọkwala ya grain ancestor, mana ndị Igbo kpọrọ ya ọka. Ife ndị a niile bụ ụwa nke mụ na gị na-enwere ike imetụ aka, ụwa nke mụ na gị na-enwere ike ilu elu. Anyị nwere ike ilu Australia, anyị nwere ike ịga mpaghara ụwa nke dị iche iche nke dị anyị nso. Enwere ike bụ na ọ nwere etu ọzọ e ga-ejije ụwa ndị ọzọ dịkwa anyị n'ụta aka, mana ụwa ndị a na ana ndị a ka Igbo na-agwa anyị fa si bata wee ghọọ ife fa na-akpọ mma ndụ na n'ụwa nke anyị nọ n'ime ya. Ebe ọzọ fa kpọrọ anyị afa bụ bụ ụtọ, bụ ụtọ nwa bekee na-akpọ Venus. Ebe a kwa ka fa si. Nke ọzọ bụ Ikenga. Ikenga bụ Mars. Ebe a ka Igbo na-agwa anyị na ojelụpụta bụ Jupiter, na agwụ nwa bekee kpọọ Mercury. Ya dịka m si kwu na ife niile Igbo na-akpọ afa, dịka anyị si ghọta kịta, na ọkpọgo maka ọka. Mana ịma na ị na-ata ọka, ọ bụrụ ọka nke ị na-ata, ọka nke ị na-ata bụ afa enyelụ ka ị wee malụ maka ọka nke a, maka na ọka nke a bụ osi na mmụọ abịa. Ọka nke ị na-ata bụkwala osi na mmụọ abịa, maka na ife niile dị n'elu ụwa nta ị na-afụ bụ ife si na ụwa nke mmụọ wee bata. Ya na ụfọdụ ife nwere afa dị iche iche, afa dị iche iche. Ya na anyị ma na anyị nwee ikenga, mana ikenga na onwe ya bụkwa ụwa dịkwa iche na mpaghara ana dịkwa iche. Anyị ma na enwere jelụpụta, mana jelụpụta na onwe ya bụkwa ebe dịkwa iche n'enu n'ime ana. Etu a ka isikwa wee nweta agwụ. Ya na ana mkpọrọ afa kịta bụ ana mụ na gị ma na-akpọ ana mmadụ, ebe mụ na gị ma na-asị nọ ana mmadụ. Maka gịnị? Na mmadụ anọrọ ya, mmadụ ebiri ya nke tata. Mana Igbo gwara anyị na ebe a ka fa si wee gafeta na ebe dị iche iche. Ebe anụnwa bụ ife dịkwa bụ na ana nke mmụọ na ana nke anya nada afụ, na ebe a ka fa si wee gafeta. Ya na dị ana dị abụọ, nke ị na-afụ, nke anyị na-afụ, ebe anyị nọ na ya ka anyị na-ekwu maka ya. Mana o nwere nke ọzọ zolo ezo, o nwere nke ọzọ zolo ezo anyị nada afụ. Ya na oke nna bụ nwanyị bụ eze, bụ oke nwanyị, bụ ana, bụ ife, bụ okike niile, ife niile gbawapụta n'okike bue na-arụ bupụtelie nke ị na-afụ anya na nke ị na-ada afụ anya. Na nke anyị na-akpọ ana mmadụ bụ ebe ọbịbịa, ebe a ka a na-abịa. Ọnya ka fa ji sị na fa na-abịa ebe a, na fa ji ebe a mele ebe fa na-egwu egwu. Ọ ife ndị mbụ ndị Igbo kwuru. Na fa ji ebe a mele ebe fa na-abịa egwuregwu. Anyị ma na fa dị ụzọ abụọ na-enwe: ndị si n'ana topụta, nwee ndị si n'enu da. Mana fa gwara anyị na fa na-apụta n'enu n'enu ana weli emele ebe fa na-egwuregwu. Fa gwuchie egwu, fa anaghachi. Fa nwa bụ ndị mbụ wee lue na fa okike kwue na fa ga-anọzi anọ, na fa ga-eji ebe fa na-egwu egwu mele ebe obibi. Fa ji jụba a, kedu ka anyị ga-esi nọ ebe a bụ ebe anyị na-egwu egwu, na ya marọ ka anyị ga-esi wee nọ? Kedu etu anyị ga-esi mee? Tupu agwụ sị na ya ga-akụziri fa ka fa ga-esi nọ, na ife ga-eme na ọ bụ ụmụaka m na-egbu n'ọnwa unu, na etu o si wee dị na ana mmụọ ka ọ ga-esi dị na anị mmadụ. Ọ ebe a ebe a ka etu a ka esi wee tọọ ntọala Igbo nke ndị Igbo, ya na o site na mmụọ. Ife niile site na mmụọ wee bata na ndụ, si na ndụ nakwa na mmụọ, sikwa na mmụọ nakwa na ndụ. Ya na ebe ọbịbịa fa bụ ana mmadụ, bụ ebe ọbịbịa bụ ifefa na-akpọ ya bụ ọfịa. Ifefa na-akpọ ebe a bụ ọfịa, bụla agụ, wilderness, ọfịa na agụ, ebe fa na-abịa egwuregwu, garden. Ka ịghọta ife kpata nwa bekee na-enwero akụkọ nkọwa ụwa nke mgbe ọ malite ịkọwa ụwa nke ọkpọkwa anya garden, mana ọ wilderness, ọ ọfịa ka ọ bụ. Ya na ọfịa na agụ ị na-ene anya bụ gịnị? Enu ana, enu ana. Ikwu anya n'oyibo, ọgbagwoju anya, maka na ị nwee ike kpọọ ya visible, kpọọ ya invisible, kpọọ ya top, kpọọ ya under, mana ọgbagwojuo ya anya. Mana ife ị ga-aghọta na Igbo na-enyeghị enu, ife iji ghọta na ọ bụ enu bụ na Igbo na-agwa gị, dịka mgbe anyị na-akọwa maka ebe ndị Igbo si bịa, anyị kwu maka olile, anyị kpọọ olile outer space, maka na anyị na-asụ a n'oyibo. Mana iwelu nghọta ndị Igbo chee ya, kọwaa anya, ịfụ na Igbo na-akpụ ya enu ana. Ịfụ na ọ dị enu bụ the outer, ịfụ na enu bụ the outer, maka na ọ n'enu ana. Ya na ana bụ ofu zoloezo, ofu ofu pụtara ife. Nke a pụtara ife ka ị na-akpọ ana, ka ị na-akpọ enu ana. Maka na anyị kpọọ onye ana, anyị echee na anyị na-ekwu maka anyị chee anyị wele enu anị mele ana. Mana ana dị ụzọ abụọ. Enu ana bụ ana nke mmadụ, ebe ife niile na-eme, ebe orimili ị na-afụ dị, ebe ngene ị na-afụ dị, ebe oke osisi niile ị na-afụ dị, ebe ụlọ ị na-arụ, ebe ị na-azụ afịa, ebe ị na-anụ nwaanyị, ebe ị na-ekwu okwu, ebe ị na-eme njem dịka mmadụ, ebe ị na-akpa agwa dịka mmadụ ji anụ arụ, ebe ị na-emetụ oche aka, na-emetụ ọkụ aka, metụ mmiri aka, ebe gị na ife ndị a niile ga-abụ nke ị metụrụ aka, ịmalụ na nke a bụ nke a, na nke a bụ nke a. Nke a bụ enu ana. Mana ngị nwa na mụnwa nọ n'enu ana na-afụ ife ndị a niile bụ ndị si na ana nke ọzọ wee gafete ebe a, na ife niile anyị ji akpala akpa agwa anyị ji si na anọ na ana nke a n'enu ana bụ ngafeta ka ife niile agafetalụ. Ya na Igbo na-agwa anyị na ife niile malite na mmụọ, na ana malite na mmụọ. Ya na enu ana ị na-ekwu maka ya bụkwa gịnị? Ime ụwa. Ya na ana bụ ụwa. Ị na-ekwu maka ana, ka ịghọta na ị na-ekwukwa maka ụwa. Ụwa bụ ana, ana bụ ụwa. Ya na enu ana ka fa jikwa wee nyekwa anyị nkọwa, wee nyekwa anyị nkọwa nọ enu ụwa, kpọkwa anya ime ụwa. Ya na iweli ime ụwa nekwa anya anya, ọ dịkwa gị ka nke ọzọ adị outer, ọ dịghị ka nke ọzọ anọ na mpụta, nke a nọ n'ime. Ọnya ka ị ga-eji wee ghọta na ebe mmalite bụ ebe njedebe, ebe njedebe bụla ebe mmalite. Ọnya bụ ebe ị nọ n'ili. Ọnya ka anyị ji wee na-ekwu maka ili, maka na mgbe anyị bidoro, na anyị bidoro na mbụ na ofu ofu anyị bidoro na ya bụ bụ wee si na ofu baa na ịbụa, si na ịbụa baa na ịtọ, si na ịtọ baa na ịnọ, wee gagide wee lue na iteghete, na ise anọ, wee si na ise anọ baa na ili. Na ife a na-akọwa bụ na ebe a ka ọ naghachikwa na mbụ ya nọ na na nọ n'ime ụwa, ka o sikwa wee na-agakwa n'ụwa o si na ya wee bata. Ya na ime ime, ịkpọ onye ime, ịkpọ onye enu, ịkpọ onye mpụta, o nwere ebe dị njọ n'etu isi wee nekwasị ya anya, maka na o nwere a anaghị ana. Ọ bụ anaghị ana, ọ bụ anaghị ana. Ọ ebe isi na-ene ya anya ka o si bụla enu, ebe isi na-ene ya anya ka o si bụla ime. Ebe ị nọ, kedu ebe ị nọ wee na-ekwu? Kedu ebe ị nọ wee na-ekwu? Ebe ị nọ ekwu bụ nyanwa na-akọ, bụ nyanwa ga-enwe ike inye gị ntụziaka ife ị ga-akpụ ya. Mana ife ịma bụ na ana dị ụzọ abụọ, na ụwa dị ụzọ abụọ, na nke ị na-afụ anya ka afa kpọla ya, na ọ bụrụ na akpọ ọnya ana, ọbụla enu ana, akpọ ọnya ụwa, ọbụla ime ụwa. Ya na ana n'ụwa bụ dị ụzọ abụọ, ime na mpụta. Kedu nke bụ nke? Mana ife ịma bụ na ọ ofu mbido bụ njedebe, bụla ofu njedebe bụ mbido. Ọnya kpata na isi na mbụ gụgidelue na itegha ite naanị na ise anọ, izuo oke, izuo oke, ibulu osochieme, ịkwadobe ụna, ịkwadobe ụna, ụna ịna na ana, ịnaghachi anaghị ana. Mana gịnwa ga-ana, mụnwa ga-ana, mana anaghị ana ga-anọ, maka na ụda ana ana o nwere ebe o si bịa. Nyanwa bụ ife ọ bụ, nyanwa bụ ife bụ okike. Ya na ọtụtụ ife bụ okike ada agwụ agwụ. Ọnya ka eji nye gị agwụ agwụ. Mana mụ na gị ga na-eme mgbanwe, mụ na gị ga na-eme mgbanwe. Oke osisi ọbụla ịfụ n'ọgbakọ arụ n'ọgbakọ, emechaa ọ ga-eme mgbanwe, o bidokwa n'isi wee pubekwa, wee tobekwa, wee bụrụkwa oke osisi. Ya na ana mmadụ, ana mmadụ bụ ife niile anya gị na-afụ, ị na-emetụ aka, maka ọ bụrụ mmadụ niile na-afụ ụzọ. O nwere ndị na-ada afụ ụzọ, maka na fa ada afụ ụzọ, ọ bụ nyanwa na-akọwa maka na fa adị afụ ife ndị a niile, na fa nọrọzi na ana ana nke mmadụ, fa ka nọ na ana nke mmadụ, maka na fa ọ bụ na fa ada afụ n'anya, fa na-anụ na ntị, fa na-anụ n'isi, fa na-anụ mkpọtụ, fa na-ekwu n'ọnụ, fa na-emetụ n'aka. Ya na ife ndị a niile gịnị a na-enwe mmetụta arụ iji maa na ịbụ onye ị ga-akpụ onye ịbụ, bụ fa niile bụ ndụ, fa niile bụ ndụ, fa niile bụ ndụ. Mana ana mmụọ, ị ga na-asị na ana mmụọ na maka na ịda afụ anya na ndụ adịrị ya, na o nwero ndụ. Ndụ ị na-ekwu maka ya bụ etu isi wee ghọta ya, maka nọọ ebe a ka ị nọ, ya na ebe a na ana nke a ka ị ga-akọwanwu. Mana ebe ọ bụ na ana bụ anaghị ana, ebe ọ bụ na ana bụ anaghị ana, ana ebe a bụ ife mmalite, ife ị na-afụ anya tata, ife niile mụ na gị ji nọdụ anyị na-akpọ ndụ dị. Nke a na-ezikọ na ndụ sitekwa na mmụọ, ya na mmụọ nwere ndụ n'ụdị nke, ọ bụrụ na ụdị nke o si wee dị na ana na ndụ nke mụ na gị na ana mmadụ, ọ bụrụ etu o si wee dị na ana nke mụ na gị na ana nke mmadụ. Ya na ana mmụọ abụrọ ọnwụ. Ịma nsị na ana mmadụ bụ ndụ, ana mmụọ bụrụ ọnwụ, maka na Igbo akpọrọ ya ọnwụ, Igbo akpọrọ ụna, Igbo akpọrọ njem ili njem, Igbo akpọrọ ya ụna. Igbo kpọlịa gịnị? Njem. Ọ sị na o jebego ife na onye onye na onye a na o jebego ife, mana n'onu ofeke ọ sị na ọ nwụrụgo. Mana ị ga-ama na ji nwụrụ anwụ nwụrụ anwụ ka o wee pụọ ome ka ji ọfụ wee malitekwa. Ya ị ga-asị na ọ nwụrụ anwụ, ebe ọ bụ na ọ site n'ọnwụ ka o si weta ndụ, ebe ọ bụ na ọ site n'ọnwụ a ka ndụ si malite. Ebe a ka ana si bido, ebe a ka ana ji bụla anaghị ana. Na Igbo mee ka anyị ghọta na ana bụ arụ nne Chukwu eke nwanyị, ya na ọda ana ana, na ọda agwụ agwụ, na ọda akwụsị akwụsị, na onwero njedebe, na njedebe ya bụ mbido, maka na ọnwụ a ka ndụ si wee malite. Ọ ife fa mee ka anyị ghọta ọnya ka o ji bụla anaghị ana. Ya na ana mmụọ, ana nke ị nada afụ anya, ofeke ga-asị na ana mmụọ, maka ife na ana mmadụ bụ ndụ, maka na ife ọ na-akọwa bụ na ife niile anyị na-afụ anya bụ ndụ, ife aka na-emepụta, ife echiche mepụta, osisi kwu n'ọfịa, osimiri dị n'anị, ife ndị a niile na ife ndị a niile na-ezikọ na ndụ dị. Maka ifi nke a na ijee na ana mmụọ, na ana mmụọ ga na-abụzi ọnwụ. Mba, nke a bụ nghọta ofeke, nke a bụ nghọta ofeke, maka na ndụ dị, ndụ ada agwụ agwụ. Etu a ka o si dị ana, ana ada ana ana. Ya na ana mmụọ bụ ndụ, ana mmadụ bụrụ ndụ. Ọ ndụ bụ ife niile okike wepụta. Nọ ife ị na-akpọ ọnwụ bụ mgbanwe, ife ị na-akpọ ọnwụ bụ mgbanwe ndụ dị n'ụdị ọzọ, ndụ n'ụdị ọzọ. Ya na ị nọ na ana mmụọ, na ife ị ga na-akpọ ndụ bụ etu ndụ si dị na ana mmụọ, maka na ife ị na-akpọ ndụ na ana mmadụ bụ etu ndụ si dị na ana mmadụ. Ọnya ka iji kpọọ ọnya ndụ. Mana ịbata na ana mmadụ na ị nwekwala ọnwụ, mana ọnwụ bụ mmalite. Etu a ka ọ dị na ana mmụọ. Ya na ife ịkpọrọ ọnwụ bụ ebe ife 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 ọfụ ga-esi wee malite. Ọnya ka o ji bụrụ njem. Ya na ndụ bụ ebe ebe ebe, na ndụ bụ ebe ebe, ndụ agwụ agwụ, ana anaghị ana, ana anaghị ana, ana akwụsị akwụsị. Ya na ndụ bụ ebe ebe, ebe ebe bụ ebighị ebi, na ndụ bụ ebighị ebi, ebighị ebi bụ agwụ agwụ, na ndụ ada agwụ agwụ, mana ọ na-agbanwe agbanwe. Ndụ ada agwụ agwụ, mana ọ na-agbanwe agbanwe. Na nke a nji n'aka na mụnwa, ife ndị a niile bụ mgbanwe. Ife dị na ndụ ka agbanwe wee wepụtasị anya, ma nke a nji n'aka mgbanwe. Ọ bụrụ etu a ka okike si kie, ọ mgbanwe ka agbanweli o wee wepụta nke a. Ya na ọ mgbanwe, ma mụnwa ị na-afụ, ma ngị nwa na-afụ, ma ngị nwa mma maka ya, ife niile a bụ mgbanwe. Ya na mgbanwe bụ njem ndụ. Ị na-ene anya bụ ana. Ya na ana nwe ndụ, ana nwe ndụ, ana nwe ụwa, ana nwe ndụ, ana nwe ndụ, ana nwe ụwa, ana nwe. Ya na ndụ n'ụwa bụ akwụsị akwụsị, mana ọ ga-agbanwe. Mana ọ bụrụ na ọ gbanwee n'anya anya m, asị m he na ọ nwụana, na ọ kwụsịgo. Ọ kwụsịrọ, mgbanwe ka ọ bụ. Ọnya ka iji maa n'ụwa bụ ana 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 ana. O nwere ebe ọ na-ana ana. Ya na ana bụ njedebe. Njedebe na onwe ya bụ nkwụsị. Nkwụsị na onwe ya bụ njedebe. Ebe a ka isi nweta ili. Ebe a ka isi nweta ili. Ya na nni ililu n'afọ banye n'afọ, o jedebego. Ọ karọ jedebe, ọ ka nọ na njem. Ọ nọ n'ime afọ ya. Ewelụsị anya mesị afọ arụ weli ya mesị ife ọ ga-eji mee nke fọ ọnụ, o wepụta ya. Nke a o wepụta ka nọkwa na njem. Nke a pụ ọnụ isi kịta anọ na ọpụgo ya na-arụ, ọ ka nakwa na njem, maka na ọ nwere ọtụtụ ife ọ ga-enyekwala aka. Ya na ọ ka nọkwa na njem. Gịnị ya ka nọkwa? Ọ ka nọkwa n'ofu ana, ọ ka nọkwa n'ofu ụwa. Ya na ọ nwero njedebe nke ọ na-enwe nkwụsị. Ya ọnya ka iji nweta ụwa bụrụ ana ana gwa gị na onwero njedebe, na onwero nkwụsị, na nkwụsị ya bụ njedebe ya, na njedebe ya bụ nkwụsị ya. Etu a ka ọ ga-esi na-aga. Ya na ịgụa mbụ gagide lue na iteghete, ilute na ili, olie olie bụ na ọ malitekwa njem ọzọ. Ya na ilie elie bụ na ọ malitekwa njem ọzọ. 11, 12, njem ka ọ ka nọkwa n'ime, ọ da akwụsị akwụsị. Ya na mbido bụ nkwụsị. Gị nwa na-eche nọ mbido bụ maka ifi na ike nọ ebe nkwụsị dị, mana ebe a nkwụsị dị ka ọ ga-ebidokwa. Ọnya ka Igbo ji kpọọ ọnya ije eke. Ụwa nke ndị Igbo ka Igbo kpọrọ si n'ụwa agwọ. Etu a ka fa si wee se agwọ na-enu ọdụ a, agwọ na-enu ọdụ a. Ya na okilikili bụ ije agwọ, mana ọ bịa na njem ọkpọ ọnya eke, ọkpọrọ ya agwọ, ọkpọ ọnya ije eke, maka na ofu ife a, maka na ije eke agwụ agwụ na ana ana na oke nne eze nwanyị. Ya na ana bụ nne ndụ. Ma ị nọ na mmụọ, ma ị nọ n'ụwa nke a, ma ị nọ na mmụọ, ọ ikuku, ma ị nọ na mmụọ, ma ị nọ n'ụwa nke anyị na-afụ anya, nọọ gịnị na ana bụ nne ndụ. Ya na ọkpụ ọ ndụ ka ọ bụ ndụ na-ada akwụsị akwụsị. Maka gịnị? Na nne bụ anaghị ana, maka na nne bụ anaghị ana, nne bụ ana bụ anaghị ana. Ya na ndụ bụ agwụ agwụ, akwụsị akwụsị, na akwụsị akwụsị malite na anaghị ana. Ebe a ka isi wee nweta agwụ agwụ. Ya na ị ga-efu na agwụ agwụ, anaghị ana na anwụ anwụ. Etu a ka Igbo si mee ka anyị ghọta ya. Mana dịka unu si wee ghọta na anyị ada abịa ka anyị kọwachaa ife ndị a n'ofu nkọwa, maka na Igbo dị omimi, nkọwa Igbo emika. Ebe a ka m ga-enye nkụzi nke taa na njedebe. Anyị bịa n'oge ọzọ ka anyị wee tụsaba etu ije ana si wee na-aga, ife niile ji bụla agwụ agwụ na ana, ife o ji bụla anaghị ana, ka anyị sikwa na ya wee wepụta kọwapụta etu o si bụlụ nne, etu o si bụlụ nwaanyị, etu o si bụlụ eze, etu eze niile si malite na ya, maka na ebe a ka eze si malite, ebe a ka anyị fụlụ oke ebe nwunye nwa nwunye kpara agwa bụlụ oke kpọmkwem ma bụrụkwa nwunye. Ebe a ka anyị ga-esi ghọta, dịka Igbo si wee kọwaa, na a ga-eme na ndụ etu o si eme na ana mmụọ fa si wee pụta. Ọnya ka anyị ga-eji wee ghọta na Igbo dị iche, na ife Igbo na-enye nkụzi na nkọwa na ndụ Igbo dị iche site na ife nwa bekee na-akọwa maka nke. Ekenekwa m unu, ụmụnne m. Ama m na ozi ma na ọ na-adị amarọ mmụọ na ọ na ịkọwa Igbo, ịkọwa okike ụwa nke dị Igbo, o ozi mgbawa ọnụ, o ozi nkụzi dị omimi rinne ya na m amarọ. Ma oge ụfọdụ m na-akọwa mụọ na-abakwụcha, gbaghalụnụ m, maka na nghọta dịka onye bụ mmadụ, nghọta mmadụ iji wee gụkọ ife ndị a niile, o siri ike, ọ fịala arụ, ọ tara akpụ. Mana anụ m agba ọbala ka ike nra. Afa m bụ Ngozi Chukwuka Adaobi Jele. Asị m nọdụkwanụ mma. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị na arụ bụ nke unu site n'ebi ebi lue n'ebi ebi. Ka ọ dịkwanụ n'izu ọzọ, ka anyị malitekwa ebe anyị kwụsị. Nọdụ n'ọfụma, ndị nke m.